You want to the and then the guy has a Maka village. Shaking the township. You was here and down when I had you like this. And then the man no problem when not they were dying of my woman. Or for getting your menopause. I got more tigers say me. Bring the gun and time, I'm a fan and a fan. You didn't have one night, and I'm a motivation. I think the criminal gave a ship of one dog if I'm from I'll be very much just going to have It's all my way you work at Kamatokuba, who got you trusses, like I got in a village. It's all Moloma. Most I can have been, but I can't go television, Chineke Bomber, who are come and then Nagada Benin, night being. every night, attack every morning, attack We all are father. Maybe 5 minutes of pleasure. You got a woman with treasure. Abaka. Why in the way about the Comajo? They have gas. I'm not a gas. Any hammock, Kamotagas became Popsy in a computer. in a crack of Sabina no way boost to book and Akapuchi. I will come on yesterday to get your time with Granny. I'm still always a bull. I'm not the one to I don't care that way. You have fresh up one to but I go 5,500. Hey! It's already part in the Kita killing the making. only for Bodon Cronion, secret bee and the billionaire. But you never came up another. One year you know somebody here and not be well. But I shouldn't come to put up on talking about what dog I was just a commission of drop you. Nnukwu ụkọchukwu gbasakwa aka ọtọ anabata gị na ndokwa. Nnukwu ụkọchukwu gbasakwa aka ọtọ na-abịa anabata gị na ndokwa. Isi mere enu ịnyasị na chọọchị. Imebiela ụwa. Sa nwa bịa ha ka gịnị? Ị gabara n'ime aja gaga lụọ ọgụ. Sabi na gị wuru oge anya. Gaa n'ime aja ihe ị ga-emere dị mkpa dị gị ụwa nna na-ele anya site na ma Chineke ọ ga-eme emere. Ha nabata m mkpega n'ọchọchị ha nye m katikis na parish anyị. Gị ka gị lụrụ m ọgụ n'ime ahịa. Ọgụ m dịrị ejima aka gị nọ. Akwa mi sabi na alụrụ ọgụ asasa sọwụ agha alụrụ ọgụ ka m lụrụ aka m ji lụọ so ihe chọrọ nwaanyị be m bịa n'ote kparịcha m kom ekureko nshi mmechi ọnụ fọdụ aka elege ya maka awụ m ihe akpụrụ akpakwa ya erighị groto veji maria na-eguzo ote aga m akụkwara Nwaanyị gara aga bụ ọgụ n'ime ahịa ihe ọ mere ego. O mere ego unu gịnị ka nwaanyị ma mere ka ọsọ bedo na ọ chọrọla aja ma o sie mmiri ọkụ n'ogo ma ị na-eme n'aha nna gafere. makwa ihe ọ gwara m Gịnị ka ọ gwara gị? ọ gwara m ụtụ m n'ọnụ Ọ gwara gị ọnụ? nwaanyị mepe ọnụ o ji eri ji na-ede si ma nwaanyị anya mpịa si m ike nwaanyị anya mpịa wu good morning owe ekele owu compliment of season Ọ kpọrọ gị nwaanyị anya mpịa. Elu ka ọjọọ nọ nga. Ọwa anya ọpịa dego. Onye lechara mma na anya pịara akpọgụ nwaanyị echebe mgbe ọ gbara gị onye ngwụrọ ka ị ga-abịa si ya thank you. Ọ ga-akpọ gị onye ngwụrọ mbụ. Anya ọwa ọpịa dego. Enwere otu nne si aghọta ụka ghọtazie. Nwanne lechara onye anya pịara wu isi otu anya ihe fere na akpọgụ nwaanyị anya mpịa ị ga-asị ya nne m ekele dịrị ego. Gaga ịlụ ọgụ ya bụ otu isi agbụrụ nwe gị ọgụ. Ọwa anya ọpịa dego. Ka mgbe ka epịakọrịla ka ị ga-ama na ịhụ nwaanyị isi. Asịbada akpọrọ gị onye isi ọwụ ihe awụ hafụ isi ọwụ ihe iwu ụda ị kwesịrị ịnọ ihe akpọ ndị isi pụta bịa nọ na ihe onyinye gị na ọ ga na laịn ha gaga nọ n'ihe dakwa ogwe daga na shi gị ga na-akparị m aha m na-eto otu m na-esi ebi ụda aha m na-amaghị enye m katikis n'obodo gị gaba n'ime aja ọkwa ihe m ji sịbara agaghị m anabatacha gị fully into this compound ị chọrọ ịrọba aha m na dị mọọlụ ị chọrọ iwere aha m rọbọ ya na mọọlụ aha m tụrụ aka m fọm ọrụ onwe m aha na kọmuniti anyị enwedịghị m ga-esi ọbụla m gara chọọchị fada gosicha oriri mmadụ awụ onye mbụzọ a na-enye oriri ma oriri gị bụ ebuzo ede m ọnụ enwedị onye ọgwọ oriri ga-ebuzo agbọ na onye ọgwọ ọrụ na-agba maka fada mara abalị si so agha adịwa onye nkọlọ mana nri mana oriri nsọ asị fada nwụrụ anwa asị fada parish nwụrụ anwa bụ ụzọ onye ndị ka ọzọ takị na-ele anya gị kpọsụ m ọgwụla maka ịbụ onye nkọlọ ga-egbu gị gị na-elecha anya arachaghị ọnụ ka eke nji aba iwudo onye nkọlọ ele ihe ekiriga na famili m ele ihe ejiri tọja m go iwudo onye nkọlọ nwa agbọghọbịa dị agụnụ dị ego na agụwa aga anya akụpịa wa oge anya ha wrie buru gị ote ka ya frin bọs bute ozu gị nga iwudo onye nkọlọ mụ na ga-ele onye we onye nkọlọ gịdị m dị mkpa ha ka m oriri m natagbere m nwanụ gị natala ya maka chukwu anyị na ntị gị onugwula agbanwe ngwa ọbụla asọ mmadụ 100 nwa n'ọnwa mụnwa ala ilu niile ka m ga-ekwosi ka asị onye ga-ekwu oge aja ka anyị na-ebu ụzọ abịa ekwu oge aja niile ka gị na-egwu ala ili ọta ka ha ga-eji retaliate
village pokwa na alili ke gi poshere gi onye oke nkọlọ a ga-ebu ụzọ ekwosi keke ị na-eri oriri nsọ Monday to Sunday ha arụgo ka ị na-anata ya na-anọghị n'ọkwa mkpụrụ obi wee bịa Kraịst n'ịla ọkwa Gracia m n'obi ị nọdụ n'ọkwa Gracia Gracia m n'ọkwa ya nga ka ikwe ya ma aka odo ihe niile ị metụta ya nas lekwa oriri nsọ dịkwa ka m gwa gị gị na-alụkwa ọgụ ka ị na-alụ isi ọdụ m ga-emega nweta rịmpọtụ na ịlụrụ ọgụ gị lụbakwa ya n'ime aja ala ọsọ gị kụgba ọ n'ime chọọchị ka ị ga-alụ ahịa ma ọ bụ gị gaa n'ala ili nga mmanụ nwụrụ gị gasọ onwe gị alụ ọgụ nọ lee ego oghe gị were ihe were oghe bịaba nga ịlụba ya n'ọlụ gị sikwa nga eburu ozu gị bụla ya nna gị nna gị ihure na-ada eme ihure na-ada eme o ji nwa ọmụrụ amụ ji etọ mgbere were metara ya nlọkụ gị ma aka ote bịa na famili m ote ka a ga-esikwa eme aka ebupụ gị ọkwa mụ na gị na famili ị ga-ahụ ya ma ọ bụrụ gị ka ọkụ na gị tụta mashin n'ọba ofopụrụ m gị kanopi nọ na nna kanopi nọ na nna ofopụrụ gị akwarịrị gị gafukwe fada Krismas Sunday to Sunday gị doburu flawa gaje imege Corpus Christi eme ya ụda ha taa ma na-eji eme Corpus Christi amịnụ nụ n'ụlọ ịlọla mgbe ịlọla ị ga-ahụsi anya ọ fụtara gị na ndụ m ewu niile nọchara vileji a egbochara m ya ga biznes nlọpụ iwe ka Chineke virgin niile na-ebe ahụ dis virgin chara m oge agwụsị ntara ahụchie si ka sabi bebi ndị m lọ njem amịdo gaile lee onwe m anya tọọ ndụ m mmanụ iji anya abụọ shi otu dị mma ma afọzie gị iji otu anya shi otu bịa ịchọ ka m papụ ya n'ụzọ agha rụrụ ụlọ ebe a na-apaki ego ebe ibia rụrụ ụlọ ebe a na-apaki ngwa afịa onye dis man na-agwa m maka ọ dị ka isi adịghị gị mma ọ ga-enye gị steepụ ndị afam nwaanyị mepee ọnụ eji eri Chineke gba nwaanyị anya mpịa ọwụ compliment of season papa ekweliwo ka ndị ọrụ ka ebe ụlọ nna gị dị ya shi iko taa na gị na nwunye gị na-eburu ngwa uru kwaba ebe ahụ n'ụlọ nna gị ka anyị nọzie n'ụlọ nna gị ka anyị nwee peace of mind ị na-ekere property iwu jidit is skyrot ị mara ntị Sabina bịara nga buru akpati akwa ya si m na ọgala na nke ndị di ya ndị ajọs bata gbajie m aka gị ọ dị agha mbụ otu itisara aka wote Chineke na-ese eke ịmadụ onye nwu ị gwara anyị n'akwụkwọ nsọ sị welite obi gị elu kelee Chineke onye kere gị welite obi gị elu kelee Chineke onye kere gị n'ihi na Chineke nwee ndụ gị nganga dị mmadụ ntụtụ iwu